Ndị mmadụ karịrị puku 80 ụmụafọ na ndị bi na kansụl ime obodo Idemili North nke Anambra steeti bụ ndị kwadoro ka gọvanọ Soludo jee nke ugboro abụọ dịka gọvanọ steeti ya. Ya bụ okwu bụ nke ha mere n'isi ọnọdụ kansụl ime obodo ahụ dị na Ogidi, nke ndị bịara gụnyere ndị na-azụ ahịa, ndị eze ọdịnala sitere kansụl ime obodo ahụ, ndị President General, ndị ọrụ oyibo nakwazi otu union dị iche iche nọ na ya bụ kansụl ime obodo. Chukwuemeka Modelim bụ onye nta aka anyị nọkwazi oge ahụ. Ka ọ na-agwa ha okwu na ya bụ ọgbakọ, gọvanọ Chukwuma Soludo, onye nọchitere anya ya site na osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim, nabatara ya bụ nkwado ha nyere ya ma kọwapụta ọrụ dị iche iche ha rugoro kemgbe ahụ ịtọ ha bido chịba ọchịchị, nke gụnyere nrụgharị ụzọ dị iche iche, iweta ezi nchekwa, ahụike, mmụta, ịkwado ndị mmadụ, ịmụ nwa n'efu nakwa imerime ihe ndị ọzọ. Ọlụgolu in 3 years ga-ama na n'ụgbọ na-aga aga ka anyị so. Ọrụ eziokwu na-ekwu nnu niile si wee gbakọta ọnụ si na unu ekwetego nọ 4+4. Ọ bụ ife unu kwu? Ọ bụ ozi unu si mụ jee zie ya? Ebere na ya bụ ozi eziri anwụlụ onye elu eluigwe aka. Na mbụri ka onye meyọ nke Idemili North bụ Chief Stanley Nkwuọka, onye toro gọvanọ maka iwebata ezigbo mgbanwe ma bụrụkwa onye nyere ụmụaka ha ezigbo ọrụ n'ọchịchị ya, ma kwuo na ọrụ gọvanọ bụ nke pụrụ iche. Ọ bụ ihe mere ha ji akwado ya maka agba nke ịbụọ. Onye sekretari nke steeti gọọmenti bụ ọkammụta Soludo kọwara na Okpuruochichi Idemili North bụ ndị nwere imerime ndị ga-atụnye na ya bụ ndọrọndọrọ ọchịchị, ma kwuo na ya bụ lokal gọọmenti bụ nke ha ga-atụnyere otu pati All Progressive Grand Alliance na ya bụ ntụliaka ọkwa gọvanọ nke a ga-eme na ọnwa Nọvemba ahụ a dị na 8.